Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọda. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe nne Chude jiri obi na-eche ka Chude ga-adị mgbe ọ ga-abanye kọleji. Mgbe ọ gụchara akwụkwọ ebe ahụ, ọ gaa ala bekee ije mụta ọgwụ bekee. Mgbe ọ mụchara, ndị mmadụ ga na-akpọ ya Oriakụ Maazị Obi, nne dọkịta. Onwe ya buru ya isi. Ọ bụ eziokwu na ọ bụ naanị Chude bụ nwa Chukwu nyere ya, ma kama a ga-amụ chi ofeke ụlọ niile si na ndị a bụ ụmụ, si mụọ otu a ga na-asị na nke a bụ nwa. Maazị Obi bụ nwoke, na ndị be ha maara akwụkwọ bụ ya, na ndị be ha na-arụ ọrụ bekee bụ ya, na a na-anụ aha ndị be ya bụ ya. Mmadụ ole na ole gụrụ akwụkwọ nke isii na Ọhanze bụ ya kwụrụ ha ụgwọ akwụkwọ. Ndị mbụ rụwara ọrụ bekee bụ ya tinyere ha n'ọrụ. Ọ lọta ezumike n'ụlọ, ndị mmadụ a na-echube ya ka na-echu mmiri. Ọ dịghị onye bịara na be ya ma ọ lọta n'ụlọ ghara iji isi anwụrụ n'aka ma ọ lawa. N'ihi nke a, o kwuwe okwu na Ọhanze, onye tinye ọnụ, ịhụ ndị ga-eburu onye ahụ n'isi, n'ihi na ọ bụ onye ndị obodo riri ihe ọ kpatara ka ha kwere na ọ na-arụ ọrụ bekee. Ọ bụ eziokwu na ọ na-eri ezi ụgwọ n'ọnwa. O nweghị ezi ego o nwere n'ụlọ akụ nke o ji enwe ụlọ o jiri ego ya rụ n'Enugwu, n'ihi na ego niile ọ kpatara bụ maka iji zụọ ụmụaka obodo ha n'ụlọ akwụkwọ dị iche iche. Nne Chude adọọla ya aka na ntị ka ọ na-akwadowere Chude ego ụfọdụ ọ ga-eji gụọ akwụkwọ, n'ihi na anaghị ama ihe ama, ma ihe niile ọ na-aza ya bụ na ego bụ akwụkwọ na igwe akpụrụ akpụ, na ihe ọ rụpụtara bụ naanị uru ọ bara. O kwuru n'uche ya na ihe ka mma ya ga-emere nwa ya bụ na ya ga-azụpụta ọtụtụ mmadụ na be ha, ka ọ ga-abụ ihe rịaba ya na nwunye ya na nwa ya ahụ, ka ha hụ onye ga-agbatara ha ọsọ enyemaka. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọda. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndeewo.